Eluigwe. Chai! Onye mere anyị ihe a? Ichoku! But why? Ọ dịgokwa ka ọ ga-adị. Anyị abago arọ 2024. Ichoku! Igbo mụlụ nze mụọ ọzọ. Igbo mụlụ nze mụọ ọzọ. Ekene m onye bụ na ekene ọnụ kene mmụọ na-emere Igbo niile ihe ọma. M sị na ọ ya-adịrị Igbo niile mma. Ụmụ Igbo be anyị, ọkwa m wụ Ichoku nwa na nke ududo na-ekwu. Obere nwa bụ ndị chie tụrụ ugo eziokwu n'isi sị m gbadowe na ugo chara acha enweghị na ochuchu. Mana otu a ka ọ dị. O ji awụ uwe eziokwu ma mee ka uhe nnagbu ọbụla ndị ichie ekebe m ọkpọ n'isi. But why? Ị na-anụkwara ibe m na-ekwu? Ichoku na nka! Gekwe ntị ka m kọọrọ ụmụ ụwa niile akụkọ. Tata wụ 1st January 2024. Ọ bụla eziokwu, ọkwa ahụ ka anyị na-ekwu okwu ya. Abịara m ka m gọọlụ ụmụ Igbo niile ndị nọ na South Africa achụ ego. Abịara m ka m gọọlụ ba ọwọ ka o wee dịrị ba mma. Ọjọ ugo a na-awele eze odegwu akpadola nwanne m mbụba nna ya mụrụ mụ onwe ya onu m kenere unu niile. Ọkwado akwụkwọ na-atọ ite siri n'ọkụ ọkwa ibe anyị ji edo ịtọ ụmụ Igbo be anyị nzu ka m ji n'aka. A sị m na ọ ya-adịrị Igbo niile mma. Ọnwa ka na ọ ya-emeri ụmụ Igbo niile. Ụmụ Igbo niile nọ na South Africa, unu ya adị, unu ga-adị ka echi na echi ada agwụ agwụ. Ọkwa ibe ọma ka anyị chọọ bịaba, ibe ọma ya elu anyị aka. A sị na ọ ya-adịrị anyị mma maka na nzu na-acha ọcha, aka mara nzu ada ama unyi ọkwa nnene. Ọ ya-adịrị anyị mma, ọ ya-adịrị anyị mma, ọ ya-adịrị anyị mma, o ji adịrị anyị mma na eke na oye na awọ na nkwọ. Ụmụ Igbo, unu ka mụ na-agwa, a sị na ọ ya-adịrị unu niile mma. A na South Africa na-ekwe nzu na m ama nzu. Ana Igbo be anyị na m ama nzu. Mụ wụ Ichoku nwa na nke ududo na m akpọkwa na nke ududo ka ya bịa mara nzu. Oji asị gị gbakwa ndị bụ unu, gbakwa ndị ichie bụ unu ka ba bịa mara nzu. Agbadola be anyị uri bịa makwa nzu. Ndị ihite na nza asị m unu bịakwa ma nzu. O ya adịrị Igbo niile mma, o ji adịrị ụmụ na nke ududo mma, o ji adịrị ụmụ ihite na nza niile mma, o ji adịrị ụmụ uri niile mma. Ela isi go ela bụ ka ọ ga-esi mee. Ndị be anyị na mụ jikwa edo bịa, edo ka anyị ji n'aka, ọgwụ ibe eji edo obodo ka ọ dị mma. A sị m na South Africa na-ekwu ya, biko na onye edola anyị arụ ebe ahụ siri ike akụka anyị ga-agagharị odo anyị arụ. Ego ahụ siri ike mkpata na anyị ga-akpata ya wee ego odo anyị arụ. Ebe ahụ a sị na oje ha aga aga anyị ji aga anya wee bụ ọkwụ ọgụgụ ọkwa nne ana South Africa na iji edo anyị arụ. A sị m bikonu, ọ bụrụ na ana South Africa dị ọkụ, ya biko ya elegbu n'anyị. Ọ bụrụ na ọ dị oyi, ya atụgbu n'anyị. Ibe ọbụla anyị na-eme na ana South Africa, ya biko dokwa anyị arụ. Edo ka anyị ji bịa, ibe Igbo ji ide ebube dolu, o ya adịrị Igbo niile mma. Ụmụ Igbo be anyị na-ewenyite m ọjị, mụnwa Ichoku nwa na nke ewenyite ọjị. Mkpọchukwu kere ụwa, obirigwe nke atọ, eze ọkwago bụ n'enu anya na-enu ụwa niile, odegwu ji anyanwụ na ọnwa na-eti eti mere anya o ji abụzụ ụwa niile, ọkwago ji ikuku mere ntị iji anụ ibe, ọkwago ji anụnụ ebe mere oke ọhụụ iji n'aka, iwere ngwu mere mkpa iji aga ije ọkwago. Chukwu okike abịa mana m akpọkwa gị, asị gị na-ekwe anya na nji ọjị ọkwa onye wetara ọjị wetara ndụ ọkwa nnene. Asị m aga n'iru na oyi adụ n'ime ya, ogologo ndụ ya adụ n'ime ya, ọmụmụ na oyi adụ n'ime ya, akụ na ụba na oyi adụ n'ime ya. Asị m na South Africa agbakọọ m ụnụ, ụnụ bịa taa ọjị. Ana Igbo be anyị bịa taa ọjị, ana na nke ududo bịakwa taa ọjị, ana uri bịa takwa ọjị, ana ifite na nza asị gị bịakwa taa ọjị, maka na onye wetara ọjị wetara ndụ ọkwa nne. Asị Chukwu kele ụwa biko na ibe ọma ka anyị chọọ bịa ana South Africa na iyi agọziri anyị, Ihe ọma dị n'enu ya ka mụ na-ayọ ka o gbedata na lụọ anyị aka. Nke dị na ana dụrụkwa ndụ nwe obodo ọkwa nne, maka na anyị abịakwanụ ka anyị na-agbazọba nke dị na ana ọkwa nnene. A sị na ọ ya adịkwara na South Africa mma, maka na ọ dịkwara na South Africa mma, o were dụrụ anyị bịara abịa mma ọkwa nne. A sị m Chukwu kele ụwa, biko nu, aja na na nka gbogote, aja na ite na nza gbogote, aja na uri ya biko gbogote, na oyi adịrị Igbo niile mma. A sị na oyi adịrị Igbo niile mma. Tata wa ahwọ, azụ m awọ tata na oyi ahụtara anyị ihe ọma, maka na onwe ha ụkpọ ọbụla jere abịa bụ aka anọta awọ ya ahụtara anyị ihe ọma. Ụmụ Igbo niile, azụ m nke onye na-eme na South Africa ya mesibe ya ike. Nke onye na-eme bụ ihe ọma, a sị ya mere ya ọfụma, o ya na-agaziri ya. Mana nke ọ bụ na ị na-eme, ịmakwa na ị na-eze eze emenyawa ibe, a sị gị fụtawakwa gụsepụ aka enwe n'ofe. Anyị wụ Igbo, n'iru n'iru ka anyị ga na-aga, maka na ọkwa n'iru n'iru ka oke enwe na-ama o ji awa ọmachi azụ ọbụla ọnwụ ọkwa nne. A sị m onye ọbụla na-achọ onye Igbo ada ya wee onye ga-adagburu onwe ya. Onye ọbụla sị na onye Igbo enyeghị akpata ego na South Africa, a sị m ya wee onye were anazere mmiri. A sị m onye ọbụla sị na onye ahụ adịrị onye Igbo mma, a sị m ya wee onye ya bụrụ ọkụkọ ụzọ na kpuo ụla. Nwoke ma ọ bụ nwaanyị ọbụla na-echere onye Igbo echiche ọjọọ, a sị m o checha ya wee echiche ji anyị ya n'iru otukwu eche onye Igbo ikpuru nakwa ya wụọ. Anyị wụ ụmụ Igbo bịara na South Africa, anyị bụ ibe ọma n'obi wee bịaba, ibe ọma ya elu anyị aka ana South Africa, bikonu, maka na ana chekwala ugo chekwa egbe ọ nakwa ha ka ụgbụ uriom ọkwa nne. A sị ya biko chekwa anyị ogologo ndụ na arụ ike, ọkwa ibe nna ayọ n'isi ụmụ Igbo niile. Mụnwa Icheọkụ nwa na nka na ebe asị m ana South Africa bikonu, maka ana chekwa nwa ọkụkọ ọlacha akpa na ya ọkwa nne. A sị nna oyi adụrụ Igbo niile mma, ọnwa ka na oyi emere Igbo niile. 2024 nwa anyị baa n'ime ya, ụmụ Igbo na anyị eburu ike naba, anyị ya eburu ike naba, maka na Chukwu kere ụwa bụkwara na anyị n'anya. Ọkwa ibe abụ o kwuru gboo gboo, o debere n'akwụkwọ nsọ, ọ sị anyị gbadowe n'iwu ejighị anyị. Anyị wụ Igbo amakakwanụ, maka na anyị wụ ụmụ Igbo bụ ugo n'eziokwu, na ọ na-awụ ugo gbuzuori ọchake. Azụ m ụnụ marakwa na ọkwa mmiri ya bụ ugo ji saa iru ọkwụ ya ka ụgbana ji saa arụ wee chake, maka na ugo anakwa ha achake n'ike. Azụ Chukwu kere ụwa, biko nụ, ibe ọma dị n'elu ka anyị na-ayọ ya gbadata lụọ anyị aka. Nke dị na ana ya dụrụ ndụ nwunye anọkwa m na ibe ọjọọ dị n'obodo ya biko dụrụkwara ndị ọjọọ. Mana ibe anyị bịara ka anyị bute akari owuwe ego oyibo, ya wee akari owuwe ego oyibo ji elurule anyị aka. Ana m ayọzi Chukwu Okike abịa ma onye na-enye akụ enye ụba ya bikonu, nekwe nke anyị na-achụ na ịntanetị ya bikonu, ya mekwe ka ọ gaala anyị. Anyị tii ka ndị mmadụ nene, onye nene ka o nwee ri aṅụrị n'ime ya, ka o nwee mmụta n'ime ya, ka o nwee akọ na uche n'ime ya, maka na ibe anyị bịara ka anyị zie ozi ọma ndị ichie gwara anyị, anyị zie ọkwa ya ka m ji kwuru n'eziokwu, maka na eziokwu bụ ndụ ọkwa nnene. Ọ ya adịrị Igbo niile mma. Anana nke ududo agbọkuo ngụ aja anana nke ududo na m akpọ. Asị m ụmụ na nke ududo ndị nọ na South Africa achụ ego 2024 ha hụ anyị na Chukwu gbara ndụ ọkwa nnene na onye ebunye anyị ike aja na ibite na nza. Azụ m ụmụ ibite na nza niile ndị nọ na South Africa achụ ego, oya adịrịba mma, fa ji ebute ike, ibe ọma ji erube aka. Agbakwa m ndị uri niile, ụmụ uri niile ndị nọ na South Africa achụ ego akpadalaba anyị, fa ji ebute ike, ibe ọma ji elube aka, agari owuwe ego oyibo na oyi elube aka. Odegwu ekene m onye ọbụla ekene ọnụ, a sị na oyi adịrị Igbo niile mma. Ụmụ Igbo kwenerenu m ise. Ise, Icheoku odogwu nwa mụrụ ụkọ nwa. Odegwu, odegwu. Ogene ogene. Odegwu. Onye isi ọsọ ọ bụrụ ọ bụrụ eme gịnị? Ọ bụrụ ya ome gịnị? Ee. Ejebe na-ejebego. Icheoku nwa na nka. Ka anyị gbawa n'ọjị ka anyị mara ibe, ka anyị mara ibe ọjị gbara. Ọjị nke a gbakwara ofuma. Ei, ọjị a. Nwanna nke odudo. Nwana nke odudo taa ọjị a gbara ịnọ. Onye nwanne m. Ọjị a gbara ịnọ, na-ekwu ya. Ha! Hey! Ibe ọma, ibe ọma. Ụmụ Igbo na-esi n'elu ọjị agọrọ ụnụ. Chineke. Asụ m nekwenụ ya. Lee na ọjị were m were ọjị ka anyị gọọ nkwụ ọkụ nụ. Ka anyị gọọ nkwụ ọkụ. Ụmụ Igbo be anyị, anyị jikwa nkwụ ọkụ bịa. Azụ na ibe anyị gọrọ n'ọjị, gọọ na nzu, gọọ na edo ya ka anyị na-agọkwu na nkwụ ọkụ. Anyị na-ayọzi Ọ bụrụ na na South Africa dụọ ọkụ, ya elegbukwere na onye Igbo be anyị. Ise. Ọ dụọ oyi, ya tụgbukwere na onye Igbo be anyị. Ise. Asụ m mmụọ bụ na sị na onye ha dụrụ onye Igbo mma, ibe na-egbu mmụọ bụ ya. Otu a ka ọ dị. Mmadụ ọ bụ na sị na onye ha dụrụ onye Igbo mma, ibe na-egbu mmadụ bụ ya. Ise. Asị m Chukwu kara ụwa, biko nụ, nje eje ha eme onye Igbo n'iru. Ise. Kwụsị nje ụkwụ eje hapụ onye Igbo ama. Ise. Ọkachie ntị pụọ nke onye eji nata ya aka ya mma. Ise. Asị m ụmụ Igbo na anyị adị ka echi na echi ada agwụ agwụ. Ise. Agba m aja na na nke ududo nsị ya, mkpa aja na abụrịgba dị ma anụmoko, mkpọwa alụsị ududo nka, mkpawa ntaị, mkpawa alụsị niile dị n'ala Igbo be anyị. Ha bagụrụ n'ugbo gotechakwa ndị udo na ndụ ngwu bogote ka o wee dụrụ Igbo niile mma. Ise. Aja na Igbo bogote, mmụọ bụ Igbo ji ide ebube olu. Asị m unu bogote, oke ọhụ Igbo bogote, lekwenụ nkwụ ọkụ, ọkwa nkwụ ọkụ ka m ji n'aka. Otu a. Maka na onye tara ọjị ji aṅụrụ nkwụ. Otu a ka ọ dị. A sị na oyi adụrụ Igbo niile mma, mana ibe anyị gọrọ na nkwụ, ibe anyị gọrọ n'ọjị, ibe anyị gọrọ na nzu, ibe anyị gọrọ na edo ka anyị gọrọ na nkwụ ọkụ, sị na oyi adụrụ Igbo niile mma. Ise. Ụmụ Igbo kwenelenu m ise. Ise. Lekwenụ ya, Igbo niile. Icheoku. Onye ọma na na nka. Ọ ya adịrị gị na mma. Dịkwara ụnụ, dịkwara ụnụ ncha Ọ ya niile. agara gị n'izu, gara gị na 2024 ya awụ ahụ ụmụ Igbo niile. Machine. Igbo niile na South Africa nja ebutere ike dịsi Otu a ya. esi kwu ya ka ọ dị. Agọrọ m ọhụrụ isi ụmụ Igbo niile. Asụ. Na oyi adụrụba mmadụ, ekwenụ nkwụ ọkụ. Nna nna anyị ha mere ya. Ọ bụghị anyị eme ya ọwụrụ alụ. Bụrụ arụ. Nne m, ngwa nụ. Amaka mere anyị otu n'ime ebe. Icheoku. Icheoku nwanne aka odudo. Ọ ya adịrị gị na mma. Ọ ya adụrụ ụmụ Igbo niile na mma. Ise. Ise.